Competition wee jee win cup, wee were ego nye anyị support. Ọbụrụ na ewu ebe a, wee tụrụ ya ₦1 wee na support ha, ma ọ bụ ego ha ji onye nwe ọgọ ha pụtara. Last year, ha pụtara. Maka na ọ na-eme ka ndị na-eme na otu adịghị ọzọ.